O ruru otu mgbe ka eze na-achị otu obodo malitere njem site n'obodo ya wee gaa obodo 7 na mmiri 7 wee rute n'otu obodo ebe ọ gara ịzụta nnụnụ a na-akpọ ichenku. Ndị be anyị, unu mana ichenku bụ nnụnụ mara mma nke ukwuu. Ichenku bụ ezigbo nnụnụ mara mma karịa ọtụtụ nnụnụ ndị ọzọ. Ugbene ichenku abụghị ihe onye omenala na ọdịnala Igbo doro anya ga-eti egwuregwu, maka na ọtụtụ ọrụ dị iche iche na omenala ọdịnala Igbo ka eji ugbene ichenku arụ. Mgbe eze a rutere n'obodo a, o gotere nnụnụ a ụzọ 3 wee lachiatawa n'obodo ya. Mgbe o rutere, o mere omenala dịka onye eze wee gaa n'ihu chi ya wee kpọkuo ekekere ụwa, kpọkuo chi na-agụ ya, kpọkuo ndị ichie wee kelee ha etu ha si wee duo ya na njem na ụla nke dị na njem ahụ nke ọ bara. Maka na onye ọbụla bụ onye Igbo na-eso usoro omenala Igbo doro anya na abụọ ga-ebido ije. Ọ bụrụ na ọ ga-agba njem ọbụla, ọ ga-akpọkwu ndị ichie ya, kpọkwuo chi kere igwe kee ala, kpọkwuo chi na-agụ ya. Ọ gasịkwa abata, ọ bịa kelee ha etu ha si wee duo ya eje, maka na eje ala bụ isi ije. Ndị be anyị sị na ọ na-abụ ejije wee metụrụ iwu ogbugbu ọ lawa oburu aba. Mgbe o mesịrị omenala ndị a, wee kpọọ otu onye n'ime ndị odibo ya wee sị ya na ya gaa n'ime obodo gaa ka ọ kpatara ya nwa amadi ahụ a maara nke ọma na-ezu ụmụ anụmanụ. Mgbe nwa amadi ahụ gara wee lachiata wee kpọrọ nwoke ahụ a maara nke ọma ihe gbasara ịzụ ụmụ anụmanụ doro anya. Mgbe nwoke ahụ rutere, onye eze were nnụnụ 3 hafee ya n'aka wee sị, na achọrọ m ka ịzụ ọrụ m nnụnụ 3 ndị a, bido n'inye ha nri wee ruo n'ịkụziri ha etu ha si efe ufe. Ngwa ngwa nwoke ahụ wee chịrị nnụnụ ahụ wee laba. Ma mgbe o ruru ọnwa 4, nwoke ahụ wee zie ozi zitere eze wee sị, onye nwe m, ọ ga-amasịkwana m ka ị bịa ka ịfụ nnụnụ ndị a ị hafere m n'aka ka ị mara etu ha mere. Mgbe eze ruru ebe ahụ, na ihe ịhụju anya na ihe mwute, o wee bụrụ na ofu nnụnụ n'ime nnụnụ 3 ndị a adịghị efe ufe, o fepụbeghị ufe na ncha na ncha. Onye eze wee jụọ sị, kedu ihe kpatara ọnọdụ ya ji wee dị otu a? Na nzaghachi, nwoke ahụ gwara onye eze sị na ya emee n'elu ma ala, mee nke ya ma mee nke ya marọ, iji wee hụ na nnụnụ ndị a nnụnụ ahụ fere ufe dịka nnụnụ ndị ọzọ, mana ọ dịghị nke nwere isi. Onye eze wee chee ihe ọ ga-eme, wee kpọrọ nnụnụ ndị a wee lawa n'obi ya, wee kpọkwuo ndị dibịa o nwere, kpọkwuo ndị afa na ndị amụma, wee sị ka ha bịa. Onye mara nke o ji ya bụrụ bịaba ka e mee ka ya bụ nnụnụ wee malite ufe. Mgbe ndị ya rutere, ha mere elu ma ala, mee nke ha mụtara, gbaa afọ ukwu, gbaa afa nta, gbuo amụma ukwu, gbuo amụma nta, gbuo ọgwụ ukwu, gbuo ọgwụ nta, gbuo oke ọgwụ, gbuo nwunye ọgwụ, iji wee hụ na nnụnụ a fere ufe, mana ọ dịghị nke nwere isi. Onye odibo eze nke ikpeazụ na ndị odibo eze wee kpọọ ya, nna m ukwu, na-enwere otu nwoke m maara nke ọma na-agba nta. Nwoke ahụ wee ogbenye akị n'olu acha n'ukwu, na ya ga-achọ ka inye ya ohere ije kpọta nwoke ahụ. Na ya chere na nwoke a bịa, ọ ga-eji amamihe ya wee kwute ihe a ga-eme ya bụ nnụnụ ka ofe ofe. Na-atụfu m oge, onye eze wee zipụ ya sị, gaa kpọtara m nwoke ahụ ọ bịa. Mgbe o buru nwoke a bịa, onye eze wee kọwara ya ihe ha na nnụnụ a gabigara, etu ọnọdụ si wee dị. Oge ahụ wee lechaa wee sụọ n'ogbu ma mụọ amụ, ma tụkwa n'ilu sio na ọ na-abụ ihe nwata na-amaghị anya ya, na ọ na-aha anya ka ikwu nne ya, mana nsogbu adịghị na e nwere ihe a na-eme akwụna wee tụwa ya ime. Mgbe nwoke ahụ duru nnụnụ ndị a wee laba, o wee ruo abalị 2,
o wee chichiata nnụnụ ndị a wee sị onye eze na ya arụgoro ọ dị ere. O wee bụrụ na nnụnụ ahụ amaliteghị ifufe nke ọma. N'obi ọfụfụ, onye eze wee jụọ ya sị, nwoke m, kedu ụdị ihe ịrịba ama ị mere ihe a? Ọ sị ya na ọ dị mfe, na o nwere nnukwu ihe ya mere, kama na ihe ya mere bụ na ya gara wetewe nnụnụ ahụ n'osisi ọ dị ufe, ya wee kpakọta ahịhịa wee kpakọọ n'ukwu osisi ahụ wee mụnye ya ọkụ. Mana nnụnụ a ka jụrụ ufe, ya wee were mmadụ nkọ wee gbubie aka osisi ahụ nnụnụ ahụ nọ na ya. Kata ma nnụnụ a ga-adanye n'ọkụ, o wee bido zọwa onwe ya. Site n'etu ahụ, ya bụ nnụnụ ewee malite ufe. Kedu ihe mmụta dị n'ekwu a? Nwata akwa n'azụ ọ daghị ama na ije na-ara ahụ. Ọtụtụ ndị mmadụ achọghị ịzọpụ ụkwụ n'ihi ntụkwasị obi nke ha nwere n'ebe ọnọdụ nke ha nọ n'ime ya ugbu a dị, ma ọ bụ ntụkwasị obi nke ha nwere n'ebe mmadụ ibe ha nọ. Matakwa nwanne m, n'echi dị ime, o nweghị onye ma ihe ọ ga-amụ. Bido ugbu a gbaba mbọ, gị bụ nwoke, gị bụ nwaanyị, zọba onwe gị dịka ichie nku a. Ekwekwala ka egbutue osisi nọ n'ukwu ya. Ekwela ka egbutuo osisi nke ibere n'elu ya tupu ịmụta etu esi efe ufe. Onye chịkọọ aka, chi ya chịkọọ aka. Ihe onye rịọrọ chi ya ka ọ na-enweta. Zọba onwe gị ugbu a dịka nwa ichie nku a. Matakwa, n'iru n'iru ka oke enwe na-ama, oke enwe ada amachighị azụ. Bido ugbu a mụba etu esi efe ufe dịka nwanne na ichie nku a. Na ị gaghị efe efe gbaba ọsọ, ma ị gaghị agbapụ ọsọ gaba ije, ma ị gaghị aga ije chịba achịba. Ihe ka mkpa bụ na ị na-aga aga. Matakwa na ebe ike gwụrụ onye ka ọ gwụrụ chi ya. Ọ bụ na ka ọ ha m n'ọnụ ndị be anyị. Afọ mbụ Maazị Chibụzọ Mmụọmala, onye a na-etu chi nwata kpọ ya iru. Asịrọkwa m afọ echichi, ife nsị bụ afọ otutu chi nwata kpọ ya iru. Ndewonu.